ọkụ ga na-enwu n'obodo ịma na ndị n'obodo egolota na isiri gba ahịa agaghị ala ike ya ihe anyị gosi na amasị ya na ọkụ na-enwu n'obodo It's true, Oga Engineer. Not be only me, be only Mrs. Onyan Kotawe go to help something. Go to help these people, they put this thing. You supposed to know, say, if I finish this work today, my brother's way to oversee where they man this street light. They're supposed to show us love, at least all of us now. Bag of rice, bag of rice. They're trying. To put rice here is not easy. Yes. But you can know if I buy I think it's going away, but I want to put a look here like I'm working and then lying like I'm working. Anytime more will out, Akwina wata lawa n'obodogo soso obodo oku no n'obodogo ga-emego obi ọma na-akpa gị yes and ụgbọ gị ga-enwe ọkụ ị ga-akọta sign that day ozokwu and ore na-arụ short ịgbalị ọ dịghị ize nwaanyị niile na-apata dị n'obodo ma na ga-apata nsị ka nwere ọkụ nwe n'obodo a Chineke ga-akwụ gị maji pụrụ mmaji ọ dịghị ize ị ga-ama ejima abụọ not only me ụkwalụ ụmụnne m dike n'obodo ebe wetara street light anyị ekwele gị ihe ndị ị na-eri ji afọ na-ama ntara ihe gozie ha nke ọma onye ọla chi ha eche ọjọọ ọ ga-ekpu ihe onye sịkwa ọkụ nwe n'obodo ọ dị ihe ọjọọ ọ ihe ọma ka ọwụ ndị amụ iyi ụmụ okpokọwa agbalị esikwa ka ọkụ nwe n'obodo ha maka anyị gara ọtụtụ obodo gacha ihe ọkụ obodo a gwara esikwa ka ọkụ nwe obodo a nke anyị ha weta tigị ihe ma ndị ga-ewetakwa eweta ka Chineke gozie ha n'aha Jizọs gozikwa n'onwe gị pụtakwana na-arụ ụra soro na-arụ ụra sịkwa ụra na-aga Chineke ga-agozi gị n'aha Jizọs ejima abụọ chọọ gị mma n'afọ ejima abụọ ọ ga-achọ gị mma